Ụmụnne m ọ na-anọkwa ndị isi ojii kele so na ihe ha nwere ike ime eziokwu m niile. Enweghị nwaanyị isi ojii ga-eme ihe n'ugbu ene na the entire soil of this Africa. Ọ dị possible. Ndị ọcha gender m na ndị ọcha rụkwa ka enwere ka ha ji kara ha na-emeshiri ike. Ịnụkwa the audacity na-anụkwa mora. Ka m gwara m igbu oge ọnụ. Lewe na nwoke nọ n'ọhụrụ nga n'ugbu ede. Ọ na-asịkwa megana ala bekee, amegana ala bekee. Ndị ala bekee na-akata anyị mma ruo echi ha ka anyị mma. Unu ma mmadụ ole ga-enweta onwe ha n'ọnọdụ nwoke na ugbo nwetara onwe ya. Till now, even at that, ha ga-asị ya na ịga nga for nwere any need for any other all these things a na-akọ. Sa kwakpole hapụ ebe ahụ. Mana ọ dịghịrị nwoke na otu a. Aha ya wụ Stephen Phillips. This man in 1982 ka somebody describe ya ihe a megana na Texas, America. Somebody describe ya na ọ machiri na ọ wee exactly na o yiri onye wakporo nara eledi ihe n'ike. An eyewitness described this man as being the criminal himself. No, all the know exactly na descriptions niile o nyere machiri this man and no ebe ọnụ ha picture ya ahịa wụ Stephen Phillips. Not exactly like onye bịara nara nwata nwa agbọbịa ihe n'ike, taya n'ike and other crimes aligned up that same person committed. Ọ ya ka unu amara na nọ achọ elu chọ ala ka lawyer ya o prove hụ na ọwụghị ya akwara nwoke nọ n'ọkwakpo ya ọ lụọkwala na nwaanyị ọ wee married man. Aha nwunye ewu Tesi Tucker ya na nwunye ebikwa ma ihe n'ugbu eme. In 1982 ka ihe n'ugbu emere. Ha kwakpo ya na ọ ga-anọ n'ime ụlọ mkpọrọ anwụ. O ruo na 1992 nwunye ya afile ya for divorce. N'ike agwụle na ya agaghị anọrọ dị married to somebody ndụ ya niile o nwere spend ya n'ime ụlọ mkpọrọ na si grant ya freedom. Nwunye ya file for divorce. Ogbukwen ha oge ya ewe in on it on her demand ya sign ya nye nwunye ya freedom. Nwaanyị alara onwe ya. Ụmụnne m, this man anọga n'ime ụlọ mkpọrọ not 24 years ka ọ nọrọ there. A relative of his asị mba na ya ama nwanne ya na ya ga-ekwe nakwa edig ana edig. Ụmụnne m, in 2008 a new DNA proved this man that na ọwụ ya nwa wụ the real culprit, na ọwụ ya nwa onye wakporo that lady. The DNA a match ya another person entirely gosiri na this man dey innocent. Aga-eme onye ka arrest ya confess to his crime. A release say this man na state elege ihe ka ahụ iburu nnọọ mmadụ, a young promising man tokpo ya nọrọ behind bars for 24 years. The thing egwute the court. State enye this man ha award a compensation of $6 million. Ọ ya ka enyere this man no ego na ejiri rie ọhịa tie ya aka n'obi na ya were. Nwoke elolu ọ wala na free man nwere $6 million na account ya to flex iji return ke wuri feel ngwana at home we free man. Unu ụmụnne m, you know what comes with this type of thing. Obioma. Ọ ya ka ex-wife ya nọ nta Tracy Tucker. She not from nowhere bịa sue this man to court. Na ya bịa nye a share of that money government nyere ka ya were kwụsha ụmụ ụlọ ihe ụmụ community services ya mere mgbe ya na ya abụọ ka dị married mgbe ọ nọ n'ime ụlọ mkpọrọ na o weta ego ahụ ka ya were bịa kwụsha expenses and losses ya nwere then. Ọ ihe o suru di ya ka ọ bịa weta the share of the money that 6 million ka o weta that money nye ya share ke ya. The first court ha gara this woman a win ya. Judge award ya some portion of the money. This man now, that his relative make sure na achọtara evidence ejiri exonerate this man. Ajụ eme appeal. Mgbe erutere na appeal court egwuchabede okwu ekwucha, judge ewere iwe award all this woman 0 cent money na ọ ga-ewete. Reverse ya ruling of the initial court judgment.
nye this woman 0 cent na ego ahụ awụghị ego that man ji abịa cover expenses na enyere that man ego no for liberty and for wrong judgment no way ego eji compensate ya na ọwụghị ego enyere for expenses onwe anything to do with his marriage or his own personal income no way ego compensation therefore na that woman ga-enweta 0%. ha ekpere aka n'ihu laa ụmụnne m unu anụkwa ya ihe na ugbo na wụrụ na at least ọ wụrụ nwaanyị isi ojii ọ ga-agarị ọwanụ di ya so na ọ makwa na ọ wụ ụlọ mkpụrụ apụta ka atụrụ ya na ya agbalịkwara na ya abụọ even though na ọ nọ na prison ya na ịgati 10 years ya decide remove on na ọ hapụkwala the man ga-emeta understand enweghị ile ọ ga-eme understand ya na-ekwu okwu ya wụhụ na o nwere 20 years to serve and come back or o nwere 15 years to serve and come back or o nwere 30 years to serve or go do 40 years to serve and come back mana asị na ọ ga-anọ n'ime ụlọ mkpọrọ di ya for all his life the woman nwere ike decide si ka ya lụgharịa di na-aga eletezi the man eleta visit ya n'ebe ahụ ghara ịnọgwa na-ekwa ikekwa amụbeghị nwa ọ amụọ na nwa naanị ha ma ya ele anya kama ya ga-awụ a married woman na-epiugharị because di ya nọ prison ka ya grant onwe freedom the man nwere ike ime understand than i divorce chere nwoke ewere ihe ha na 6 million compensate tie ya aka n'obi ọ ga-aga asị the man onyere ya onye ya o kwesịrị ịdị happy na di ya ex-husband ya enwene freedom ya pụrụ ha gawa court bịa weta the money nye ya unu anụkwanụ imagine the audacity unu anụkwanụ mụrụ ndị ọcha ke juru m anya ahụrụ m ya nnọọ m sị m abịa at least ke onye isi ojii m gasị yes ka ndị isi ojii na-eme ụmụ nwaanyị ndị isi ojii na-eme uru ha na ka ote eche m na enwere nwaanyị black woman n'Africa ga-emenwu this type of thing ihe a nwaanyị onye ọcha mere imagine somebody nọrọ 24 years gị na ya separate ala gị pụrụ ya bịawa court na ya bịa weta ego ahụ eji compensate ya nye ṅụ ka ị were gaa kwụọ some ihe ndị ịkwụọchiri on your own not like iji ụgwọ losses ị nwere mgbe ọ nọ na prison gị na ya ka nọ na marriage within the 10 years na ọ bịa weta the money hello